Ndị Enugu, ndewonu, alano, dejenu. Tata anyị eburula bata na Ọfọtụ nke bụ steeti Enugu. Tata anyị chọrọ ilewegasị anya etu ya bụ steeti si malite. Ịma na ndị Igbo tụrụ ilu esi n'ihe niile nwere mbido nwere gịnị ngwụcha. Tata anyị chọrọ ịmata kene etu steeti Enugu anyị nọ n'ime ya siri mee gịnị malite. Ọ bụ n'afọ 1991 ka esi na steeti Anambra kewapụta gịnị steeti Enugu nke anyị na-anụ maka ya tata. Ka ekwana onye kewapụtara ya bụ steeti n'okpuru ọchịchị onye ka e mere ya bụ nkewapụta. Ọ bụ General Ibrahim Babangida bụ onye bụ onye isi kewapụtara steeti Enugu. Kedụkwanụ okpuru ọchịchị mepụtara ya bụ steeti Enugu? Anyị nwere okpuru ọchịchị 17 mepụtara steeti Enugu nke gụnyere Nsụka Udi. Anyị nwekwara Ibeze South na okpuru ọchịchị ndị ọzọ mepụtara ya bụ steeti. Keekwanụ aha eji mara steeti Enugu? Ihe eji mara steeti Enugu bụ Ọfọtụ. Ọ bụ na ụmụ ndị ọgbara ọhụrụ a nwere otu ha si ekwu ka anaghị asị na ha nọ na gịnị steeti Enugu, na ha nọ n'ebe Ọfọtụ. Keekwanụ nri eji mara ha? Abacha ka eji mara ndị Enugu. Ịtatunugo ọkpa Enugu? Ọ na-atọkwa ihe dị egwu. Gbakene mbọ n'oge ọbụla ịgbadatara Enugu ka ịtatụ ọkpa ndị Enugu na ọ na-adị ụtọ nke ukwuu. Keekwanụ nke a ga-ekwu wee ghara ibe ya? Ị mara na abịa na steeti Enugu enwegasịrị ọtụtụ ebe dịgasị iche iche nke ga-eme ka obi na-eju gị oyi, ka ị na-enwe aṅụrị ma ị nọrọ na ya bụ steeti. Matakwa amata na ihe eji mara steeti Anụwa bụ gịnị? Koolu nke egwupụtara n'ebe na Udi. Ọ bụ ya bụ otu ihe mere eji wee na-akpọrọ Enugu gịnị? Coal City. Matakwa ọzọ na otu ihe mere eji wee baa ndị Enugu aha Anụwa a na-akpọ ha tata bụ na enwegasịrị ugwu dịgasị iche iche na ndagwurugwuru dịgasị iche iche na steeti Anụwa. Ile anya ị ga-ahụ na aha ha bidoro na gịnị? Enu ewetinye ya gịnị? Bụ enu ahụ bụ n'ihi na ndị ọcha gbara ya bụ aha mere gịnị? Amaghị akpọpụta mkpụrụ okwu abụlụ, ha wee tinye ya gịnị? Nụ wee kpọọ ya Enugu. Ma n'ile anya ọfụma ihe ọ pụtara bụ gịnị? Elu ugwu, nke bụ na ọ dị n'ebe n'elu ugwu. Etu Anụwa ka esi wee kewapụta ya bụ ọmarịcha aha abara steeti anyị bụ Enugu. Ọ bụrụ na ị bụ onye mara Enugu nke ọma maọbụ na ị bụ nwa afọ ala Enugu, ị ga-ama n'ebe a nọ kịta bụ ebe a na-akpọ Otigba Junction, ebe enwegasịrị ihe akpụrụ akpụ dịgasị egwu nke na-enyekwa gịnị? Obi aṅụrị, nke na-ezipụtagasị ndị na-eme gịnị? Ndị na-eti ịgba. Abịa n'ihe gbasara ọchịchị na steeti Enugu, anyị nwere mmadụ dịka His Excellency Dr. Chimaroke Nnamdi, nwekwa mmadụ dịka His Excellency Barrister Sullivan Chime, nwekwa onye dịka His Excellency Ifeanyi Ugwuanyi. Mana onye nọ n'oche kịta amụma na-emepụtara anyị ihe dị mma na steeti Enugu bụ His Excellency Dr. Barrister Peter Mba, nwoke dị egwu na-akpa ike dị egwu. Otu agwa eji mara ndị steeti Enugu bụ agwa na-acha edo edo. Ile anya ị ga-afụ na ụgbọala eji achụnta ego na-achakarị edo edo na steeti anyị bụ Enugu. Ọ bụghịkwa na enweghị agwa ụgbọala ndị ọzọ eji achụnta ego, mana nke kachapụta ihe bụ gịnị? Nke na-acha edo edo. Ọ bụ ya ka eji mara steeti anyị bụ Enugu. Tụlee anya ugbu a ị ga-amata na ebe anyị nọ bụ ebe New Haven Junction. Ọ bụ ya bụ ebe anyị nọ kịta. Ma anyị ga-esite n'ebe a jee ịkọwapụtara gị ebe dịgasị iche iche mara mma na steeti Enugu. Sonyere anyị dịka anyị na-azọpụ ụkwụ njem a. Ka anyị jee.
onye ọbụla na-emebe ọfụma, onye ọbụla nwebe aṅụrị ihe. Enugu State nọ mmalụ mma. Ka anyị kene Jehova maka onye ndu o nyere anyị. Ọkwanụ Sullivan Chinyo, ọtalụ dị n'eke. Ọrụ obodo bịa nụrụ n'ọnụ mmadụ ukwu na na-etelu m egwu. Ngwa paitewe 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 ka anyị jewe Enugu. Ka anyị jewe Enugu, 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 ka anyị jewe Enugu. Obodo Igbo, obodo Igbo, obodo Igbo, Enugu State, obodo Igbo. Ka anyị jewe na achara layout ebe a mụrụ flavor ma mepere tinyere m rice and beans ọbụ ọkụrụ na ọka ehi. Ka anyị jebe nu New Heaven, ka anyị jepasa na nke ajị ya. Ụmụ nwaanyị a na-ebugharị ife, ndị gaisi ya na-achagharị anya. Ka anyị jewe nu Fila Toscana ebe ife niile na-eme. Oyoyo wetara m nwa mbọ, weta bilu ka m kwụọ ya ụgwọ. Maka tọgbuolu m ofu azụ, o nwere ife na-eme. Oya paitewe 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 ka anyị jewe Enugu. Ka anyị jewe Enugu, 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 obodo Igbo, obodo Igbo, obodo Igbo, Enugu State, obodo Igbo. Ilu 90 miles ofe otu Igbo junction ma ị batara ebe nwa amasaka iluzie ka isi dị awa. Ka anyị jebe Enugu. Ka anyị kene Jehova maka onye ndu o nyere anyị. Ọkwanụ Sullivan Chinyo, ọtalụ dị n'eke. Ọrụ obodo bịa nụrụ n'ọnụ. Ebe anyị nọ ugbu a bụ n'ọnụ Asata. Ile anya ị ga-ahụ akpụrụakpụ na-egosipụta ihe dị iche iche. Ile anya nke ọma ị ga-ahụ ebe ejiri akara nsibidi wee zipụta ihe ederede n'ahụ ya bụ gịnị, akpụrụakpụ nke na-ezipụta gịnị, asụsụ Igbo nke ndị Igbo ji emekọrịta ma na-enwe mkpakọrịta n'etiti onwe ha. Na mgbe gboo, ụfọdụ mmadụ ga-asịkwa gị na ndị Igbo enwere asụsụ ha ji ede ihe maọbụ na-ezipụta echiche ha. Lekwa anya mara na ọ bụ nsibidi a bụ ụzọ ochie ndị Igbo ji ezipụta gịnị, mmekọrịta n'etiti onwe ha. Matakwa amata na enwekwara ndị pụrụ iche ama ama n'ala anyị bụ Naịjirịa tata, ndị nọkwara n'Enugu wee too, mmadụ dịka Flavor, Pino na ndị otu ha. Echefukwana na Mike Ejeagha bụkwa onye steeti Enugu, bụ onye na-akụpụtara anyị nkwa nke na-enye anyị obi ụtọ. Ka mkpụrụ obi Mike siri ike na ndokwa. Ile anya ebe anyị nọ ugbu a bụ ebe a na-akpọ Hotel Presidential, nke bụ ụlọ oriri na nkwari nke dị na steeti anyị bụ Enugu. Matakwa amata na steeti anyị bụ Enugu bụ obodo jiri oyi, ebe ụjọ na-adịghị, ebe onyeisi steeti anyị na-agba mbọ na-ahụ na ihe na-agara anyị nke ọma bụ His Excellency Dr. Barrister Peter Mba. Ile anya ebe anyị nọ ugbu a bụ ụzọ na-eje ebe n'ụlọ ndị na-achị steeti Enugu nke a na-akpọ Gọọmenti Haus. Ị ga-ewere anya gbara onwe gị ekeresimesi, nke bụ na mmiri dịgasị iche iche na-agbagasị na gburugburu ebe a iji gosi gị na mmiri anaghị akọdị ndị steeti Enugu chaa chaa chaa, a ga-ekwe ole ghara ole. Ileke n'anya nke a bụkwa n'ụzọ ọkụ na-enwuru onwe ya, ọkụ dị iche iche na-enwupụta nke zipụtara na ọkụ anaghị anyụ anyụ na steeti Enugu. Ama m na ị kwenyere nke a ma ọ bụrụ na ị bi na steeti Enugu. Matakwa amata na otu ahịa pụtara ihe na steeti Enugu bụ ahịa Ogbete nke dị na Holy Ghost na steeti Enugu. Ọ bụ ebe anyị na-azụta ihe anyị na-eri nke na-eme ka anyị na-akọ mọrọmọrọ kwa ụbọchị. Ebe a ka anyị ga-ejedobe maka ihe gbasara steeti Enugu. E nwekwara ọtụtụ ebe dịgasị iche iche anyị nwere n'Enugu, mana ebe a ka anyị ga-eme gịnị, ka anyị ga-ejedobe. Ọ bụrụ na o nwere ebe ọzọ ịma, biko kaba arụ tinyere ya anyị n'ọdụ ozi ka ọ dịnụ, ya gaziere gị.